ụtụtụ ọma nọ asị nkachi tata wa afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Ndị nsọ niile bụ ndị mgba afọ and okoro afọ niile yọtara na ya ayịyọ. Aka bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na Oraifite na Adama anyị na-agba alụ. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple. Anyị na-agba afa nke ọma, gbaa afa miri emi, lụkwazi ọlụ dị iche iche, ọlụ mmụọ dị iche iche. Agwa m onye Igbo na-agbakwa na afa na ofeke na-akpa na be dibịa adị anwụgbo. Onye ọbụla si na onye ajụjụ anara efu ụzọ. Ekwuru m ekwuo na ịgba afa ahụ spiritual lab, na mmadụ ya agbariri afọ mara ihe dị n'ụzọ ya, then wee mara ebe iyi esi wee na-ayọ biko ka ị ga-ekpili ọma ikpe, ka ị ga-ajụ esi jụọ, nke ị ga-awara ọjị wara ọjị, nke ị ga-akpọrọ libation maka nnwere onwe na ibu n'elu. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụtụtụ tata bụ afọ, ejegoro m na temple gọọ ọfọ. Gọọ ọfọ n'isi ndị enyi m niile. Ndị niile ihe anyị na-eme na-amasị. Ndị anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche. Ndị anyị na-watch their back. Na ndị kụrụ mba na temple. Na-agụkwazi ọfọ n'isi ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche. Gụkwazi ọfọ n'isi ndị niile na-aga ọfọ for 21 days m kwuru ka ha na-agọ. Facing the east. Na-agụkwazi ọfọ n'isi ndị niile mere ihe nsisi mee site n'iwube altar in their respective homes. A sị na ọmaka ga-emere ọnụ. Na-agụkwazi ọfọ n'isi ndị niile na-agba ha na-eche onyonyo m, ha tụsara ya ndị ọzọ, maka asị m na ihe ọma mere ofu onye ama ezu. Asị m na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Asị m na anyị ga-ejere obodo nara obodo. Asị m na kakaka ya ma anyị, jijiji ya ma anyị. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. Asị m na anyị ihe onye sịrị ife anyị ji wee dụ na anyị adụgbu onye anwa. Onye sịrị ihe anyị ji wee nọrọ anyị anọgbu onye anwa. Asị m ihe anyị eribịa ihe eri ya bịakwana. Asị m onye chụwa anyị daa. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị, maka na adịghị ka ibe nọ na-agụ akwa. Daalụnụ. N'ụbọchị tata bụ afọ, asị nke ihe ọma mewere nwoke mewere nwaanyị, ndị niile na-anụ olu m. Eze-Ana Ugochi tubelu onye agba aha m. Esi m Oraifite eje. Before m gaa n'iru n'isiokwu m ji wee bịara ụbọchị taa, o nwere ụfọdụ ọkwa m chọrọ ka mma. Asị m na ọnwa Septemba dị na 18th n'ụbọchị a ga mụ Eze-Ana Ugochi tubelu na-eri ji. N'ụbọchị anwa na mma ebupụtakwa oke ọfọ wee gọọ ọfọ n'isi ndị niile, ndị enyi m niile. Gọkwazi ọfọ n'isi ndị niile ga-asị ka anyị lụta ha n'ụbọchị ahụ. Mma agụkwazi ọfọ kwubie okwu n'isi ndị niile ihe anyị na-amasị, na ndị niile ga-achọ ka anyị cheta ha na nnukwu ọfọ anyị ga-agọ n'ụbọchị ahụ. Anyị gọsie ọfọ, anyị hụọ ji, gbuo anụ dị iche iche, butekwa mmanya dị iche iche. Ndị niile onye ọbụla ga-abịanụ ga-aṅụ ụdị mmanya ọ chọrọ. Ọ nnukwu ụbọchị, maka na anyị eme ya saraka. Ị ghọtara ya? Ụdị ihe dị etu a ka onye nwe anyị Chukwu Okike na-achọ. Ụzọ ihe dị etu a na-emepe ọnụ ụzọ.
Because the laws, one of the cardinal laws in nature is that givers never lack. Onye akpatara na ịbịa na be Eze-Ana Ugochi tubelu Odinana temple, o nwere ka ị bịa ka ị ghara iri nwụọ. Ịghọtara ya? Anyị na-agbasapụ aka maka na anyị lụcha ọrụ mmụọ ịchụ àjà. Ọ bụrụ ọsọ ụmụ mmụọ ka a na-achụrụ àjà, a na-achụkwuru ụmụ mmadụ àjà. Ịghọtara ya? So gị onye ọma na-ege m ntị, mụọ ka esi achụ àjà, mụọ ka esi enye ndị mmadụ ihe ka ha rie ka obiọma kpaa ha. Ịghọtara ya? Ọ dị very important. Na 18th ka anyị eme ya bụ ihe a na-awaji ịwaji Eze-Ana Ugochi tubelu na Oraifite. Akwụkwọ ndị iso na chọrọ iso na ndị a ga-agọrọ ọfọ n'ụzọ pụrụ nnukwu iche n'ụbọchị ahụ. Send message na WhatsApp. My mission is to help people live better life. Then ihe nke ọzọ bụ na m chọrọ ka ị malụ bụ na my birthday na-abịakwa na December 1. Ekwubuona m ya. Wee kwukwa na projekti anyị ji n'aka bụ the new house of Eze-Ana Ugochi tubelu na mmeweta update na 14th n'ọnwa a. Ụbọchị a ka ọ ga-eme exactly 2 months anyị made the foundation. Ka ịfụ ka ọrụ si aga anya project. Nsị na ọmaka ga-emere anyị na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. Isiokwu m ji wee bịara ụbọchị taa bụ the elements, the cardinal elements, what you should know about Eke, Orie, Afor, Nkwo. Mana before nga n'iru echefukwana na Eze-Ana Ugochi tubelu anyị nwere ọtụtụ ihe nsọ dị iche iche, gụnyere powder, gụnyere mmiri ihe ụtọ, gụnyere oil na ihe nsọ ndị ọzọ dị iche iche. Ihe eji achụpụ negative energy na ncha, na-ewepụ ụchụ, na-eweta ihe ọma dị iche iche. Yes, anyị nwere ụdị ihe dị etu anyị lụgasịrị ndị mmadụ na-eyuzu na their various homes, offices and shops, ya na ngwuru dị iche iche, wee na-achụpụ any negative energy. Very soon our sticker, Eze-Ana Ugochi tubelu na temple sticker will be out. Ihe ndị maka ya wee bịa n'ụbọchị taata bụ echefukwana na ọ bụrụ ichefuru nwa ọkwa mmagoro n'oge gara aga gbasalụ, ekwuru m na ịgba afa miri emi, anyị na-eji ego agba afa miri emi. Mana counseling adara m enwe efe, mana ekretiziri m Sundays ka Sundays bụrụ ụbọchị for free counseling. Ya ọ bụrụ na o nwere ihe na-agbagwoju gị anya, maọbụ na n'inwere call, ị nwere mentor, ị nwere onye ga-akwụdoro gị, kụziere gị the do's and the don'ts, maọbụ na ị nwere ihe mmụọ dị iche iche na-apịa gị azụ, ma ọ na iwu onye na-ebe arịrị, a sị m gị ebezina. Ị bụrụ onye ndị ọchọngoroko maọbụ na mmadụ na-achọ ịnara gị oke gị, a sị m ebezina. Ọ bụkwa nne chọrọ ka ịfụ Eze-Ana Ugochi tubelu 1-on-1, ụbọchị ụka, ị bịa ebe ịchọta Eze-Ana Ugochi tubelu adịrọ difficult. Ịghọtara ya? Elu anụ Oraifite ịchacha na WhatsApp ka m sendịara gị ma vidio ị ga-awụ watch ya from the closest bus stop to my house. You watch the video or direct ya to locate my house. So ọ bụrụ ya every Sunday from 8 a.m. once m gụchara ọfọ na temple, from 8 a.m. to 2 p.m. Then anụ oge nji afụ ndị mmadụ for counseling. Ekwuru na counseling is totally free. Yes, counseling is free because my mission is to help people live better life. Ebe ụbọchị anwa anyị nọ na be m wee kpaa tu mmesinyere gị aka. Ịghọtara ya?
O nwere ndị wụ nsogbu gị nwa ka nyesi gị gbaa afa. O nwere ndị bụ nsogbu ha bụ one or two things ị ga-agwa ha bido mebe. Ọ bụ nọ ndị onye ọ bụzi na mma baki onye anwa in n'ịga ọfọ or call it prayers, I'll back them. Ọ gwa na onye mma include afia na ndị nna agọrọ ọfọ kwa ime abalị ọbụla. Yes, enwere ndị iwu na ọrụ mmụọ ha bụ n'abalị ka eji ekwubiri ha okwu. O dipendere mkpa onye nwere. Yes, ọ bụrụ na nlụsi ọrụ na temple, enwere ndị bụ na oge na mma ekwubiri ha okwu join ya ha in their declaration. Nwere ndị a na-alụ ọrụ mmụọ dị iche iche, ya bụ ha na-alụ ọrụ back them up. Yes, ọkwa ndị chọrọ ka anyị chụọrọ special aja, weda maọbụ aja nsure ọkụ, aja mbuni elu, aja ihu ọma, maọbụ na ịchọrọ daily ịga ọfọ special for you, chat me on WhatsApp. Achọrọ m ka ọtụtụ ndị mmadụ kwụsị ịkụ ọta. Ugochi tubelu Odinana temple wụ ebe nwere onwe, ebe ịzọ ndụ, ebe ịsa uchu, na ebe mbuni elu wee nye imirikiti ndị mmadụ. Ndị kpọrọ m ọrụ say so. Time will come na ọ bụrụ na anyị lụsi obi anyị chọrọ ịlụ, anyị ga-eme dedication the Holy Land, ebe ndị mmadụ ọ bụrụ iwu na ị ga-afụ Eze-Ana Ugochi tubelu na ọ bụrụ na ị bịa. You can go to the Holy Land beside the Obi. You got ya? The proposed Obi. Then your ihe bụ mkpa gị, your ihe bụ mkpa gị. You drop your petition. You got that? You drop your petition, your prayer request. You drop where you can go. Then every Nkwo, ọ bụrụ na imesia sacrifice, I to charge in a temple. I budget those requests and petition. I may rituals I see me where burn them into ashes. But I burn on the when the smoke is going up, I know could be and I know could be. You have helped many. I'm going to turn the matter on personal level. Now, the one has such a key ube every to one. Makana Eze-Ana Ugochi tubelu and ebe our Holy Land, ebe in years to come, ebe ndị mmadụ ga-abịa sọsọ na-ebi azụ ụkwụ na ya bụ temple i nwere onwe gị. All direction ndị bụ na ha so onyinye amara ka ọ bụ. Ọ bụkwado na ịbụ onye akpọrọ ọrụ, ma ọ na ịchọrọ ịlụ n'ụdị ụka, ma ọ bụ na ịchọrọ onye na-alụ ihe ọbụla ị na-alụ, ịchọọ ka ị na-enwe more crowd, ebe a ga m enyere gị aka gwa gị ihe ị kwesịrị ime, ịchụ aja ị kwesịrị ịchụ ka chi dị mma dịbara gị. Ịghọtara ya? Agwara m ụnụ na meseji nkụzi nyegoro oge gara aga na n'ofu Chukwu na-eke. Oge anyị na-eje ụka ọbịa na-achịrị okwu Chukwudị, ha sị ọ bụ so ofu Chukwudị. Ọ bụrụ na ịghọta ihe na-eme na metaphysics, mana the supernatural power of the Almighty Father, Chukwu Okike, is one. However, in the spiritual realm, enwere spiritual powers that is in the ethereal world. And that spiritual power that is in the ethereal world is power that anybody can tap it. Then what you are doing with the power is left for you. Whether you use it for positive or use it for negatives is left for you. The nature and forces of nature will judge you because you will give account of how you use it, whether for the upliftment of man or for the downfall of man. So that supernatural power, anybody can tap it. Even the white wings will tap it. The black wings will tap it. That meaning that if you want to swing in the light direction, the radiation from the light region, which is positive radiation for the upliftment of man and for you to live an upright life. And believe in me, once you choose to live an upright life, you live long. You will live
for the purpose of furthering creation. You live for the purpose of living according to the will of Almighty Father in creation. Therefore, you will impact life positively. You can guide some people that is new in spirituality on how to use their powers. Remember, I said it time without number. All power flows down from the Almighty, from the luminous height, down to this gross material. Now, what we are using the power for is left for you. You got it? Now, ịchọ ikwubi okwu, o nwere ndị na-abịa na nke m ha kwubiere ha okwu. Ikwubi okwu bụ ikwubi okwu. Ghọtara ya? Why I decided to work in Omenala is to belong to my root. Mana ikwubi okwu ihe ekwubiri onye ọbụla okwu, weda ma onye ahụ ọ bụ onye ụka ma ọ bụ onye ọdịnala. Ihe o belivuru na ya dịrị onwe iche. Mana ikwubiere mmadụ okwu, kwubiere onye ahụ okwu, ihe ahụ ịbịara onye ahụ bịa maka ya abịa na mmezu. However, the person must be somebody totally convinced na mkpa ya will come to an end. Now remember to build your altar. Agwara gị ya watch ya video ebe nkọwa how to install your altar. The most important thing is your conviction. If you install that your altar. Not ka gị nwa bụ Ifeanyi Obi na install your altar. And that you are calling the entities of powers from the Most High. That today, mgbe ọ bụla ịbịakwa n'ọlta ma mgbe ọ na-ịbịachi ihu n'ọlta wee kwubi okwu ka ihe anyị kwubiri ka ọ bịa na mmezu. Ọ nkwubi okwu mana mgbe ọ bụla ị gabutere na onye ọ bụla ya ekwubiri gị okwu ka ị nwechiri m na okwu biere gị okwu chiri mmadụ n'ebe ị nọ. Whether ma onye ahụ na-eje with the title of dibia or na-eje with the title of pastor or whatever. Title doesn't actually mean anything to my spiritual understanding. I have read a lot of books and have gone far. Now, whatever you are professing doesn't actually count. What is count is the power that follows you by the power they embedded you with. So, in nwere ike ikwubi okwu and agwaghị na mmadụ nwere ike that n'ijego na be many people ha kwubiere okwu it did not come to pass does not mean that you are retired. Maka na onwe onye ya kwubiere okwu ọ bịa na mmezu. Ịghọtara ya? Na ọ bụrụ na ihe na-eme gị akwụsịrọ ịma akwụsị ịgbagharịnụ ihe ejegote ijeta na onye ya enwere solution to your problem. Ịghọtara ya? So isiokwu nji wee bịa n'ụbọchị taa bụ gịnị elements, gịnị bụ forces of nature. Now enwere the elements, enwere the cardinal elements, nwee the elemental beings. Those beings bụ ndị na-arụ ọrụ na those elements. Mma mmadụ ga-atụ maka ndị onye ọ na-eso nkụzi m mana nkụzi m na mma like ịdị to detail. Ọta na-ekwu nwee ike wee marụ atụ na-etu ihe esi ghọta ya. Ọta ya? Na-etu ihe esi ghọta ya. Enwelu, let me use 4 cardinal elements ndị mmadụ go used to. N'ọdịnala Igbo, anyị nwelu Eke, Orie, Afor, Nkwo. Nke represent the sun. Nke represent the water. Echefukwana anwụ na mmiri, enu na ana. Ghọtara ya? That's how they work in hand. Mgbe e kwuru anwụ na mmiri, ghọtago? Anwụ
na ọwacha mmiri ezo. Ịghọtara ya? Because in science asị gị na during the evaporation mmiri will rise up, then orugo oge ọ ga-eji wee zo. So anwụ na mmiri gaa together. Anwụ na mmiri bụ nwoke na nwanyị. Ịghọtara ya? Enu na ana bụ nwoke na nwanyị. Achọ nke ị na-efodi ihe nna chịkọwara gị. Now, afịa na-anọ, ụbọchị na-anọ bụ nwoke na-abụ, nwanyị na-abụ. In creation, Chukwu okike kere ihe niile oke na nwunye. Kpatara na so many things Chukwu kere n'ụwa kere ha oke na nwunye. Even in animals, even in higher animals bụ human being, ekekwara ya oke na nwunye. Do you know even plants have oke na nwunye? Ịma example ka m nwere ihe ịma ndị Igbo niile na-akpọ ofu achara. Ịma na achara nwere oke na nwunye. Ịma na ogilisi nwere oke na nwunye. Oke ka mmadụ atụ. Achara nwunye na-adị gbaa mana ọ ya adị lighter despite the thickness ya etu o si wee gba. Mana achara oke ga-adị tinier, ga-adị too slimmer but heavier. Then ebe a na ogilisi, akwụkwọ ogilisi nwaanyị na-adị mpompo, dị wider. Then mana ogilisi nwoke ga-adị warawara. Mana ihe ịmara ya. Ọ na-adị m mwute abịa na social media, ọtụtụ ndị mmadụ na-akụzi so many things, na-confuse ndị mmadụ. Ụfọdụ ndị mmadụ bịazi ịkụzi gbasara element, ha ebuwe element ụzọ karịa chi onye ụwa mmadụ. Na-asị na ndị mmadụ na-ahapụ isi na-agwọrọ ike ajụ. Ịhapụ ụmụ ihe ndị that counts as a novice, as a new person n'ọdịnala. O nwere ụfọdụ ihe that counts so much. Nwe ụfọdụ ihe ị ga-pay less attention, legoro foundation maka na azụta ana wee zọwa ute. Mana ụfọdụ n'ime ụlọ nnọkọta ụlọ jere azụ ute ịzọtabara ana. Ụfọdụ bịa sendịrị meseji ha na-emphasize na ha chọrọ ịma kere ihe bụ element m, kere ihe bụ element gị. Ihe bụ element gị onye akagoro mkpara gị wee mata ihe gbasara chi onye ụwa gị. Ịma na ọchị bụ ụzọ, chi ji oke, chi nwe ndụ, na onye bụrụ chi ụzọ gbagwo onwe na ọsọ ịmara. Mana ọ dị mwute na ọtụtụ ndị mmadụ bịara na social media bụ ticha. Ụfọdụ ndị a na-akụzi ihe a n'ọdịnala nke bụ eziokwu na ha nwụọ taa. Ịnọ na village ha na be nna ha, na clan ama ọdị na ha bụ ndị omenala. Their clan ama ọdị ha na ha bụ spiritualist. Fat ọnwụọ, nne na nna ya ejegota ndị ụka kpụọ ha ego, ndị ụka abịa nye ha. Ịghọtara ya? They did not even identify with ndị obodo ọdịnala befa. Ife ha na-practice, ụfọdụ n'ime ha na-practice spiritualist. Ha bịakwuo ha na-akọwala gị gbasara example, ha na-akọwa maka Georgian calendar. They are talking about all those things abụrụ nyanwa wugoro ntọala na onye ọdịnala kwesịrị ịma. Example, ha bịaghị focus on my attention n'ịkọlụ maka Georgian calendar and Georgian new moon and rest of them. All those things nwelu abụrụ ihe iji ebu ụzọ kụziere mmadụ. Mana ha bịa in order na ha chọrọ iwu teacher. Ime ihe na-eme na social media, especially Facebook. Ofu onye ya enwe page, atọ m ịkpa aha mmadụ, o nwere ike ebe a ọ kụzi ya n'ofu ihe etu o si mara. Hundreds of other peoples nọ na social media na-esokwa onye anwa eje kọpịrị ihe ahụ o kwuru, whether right or wrong. Ha eje na their various pages bido kụziokwu ya, ọ na-aga viral. While na ihe ahụ a na-akụzi abụọ the right thing. Ịghọtara ya? Ka mma agbado ofu atụ n'ihe nji maka ekwube. Ije na social media today, ụfọdụ ndị mmadụ believe na Nkwo bụ ụfọdụ je na-ekuzie ndị mmadụ believe mana ignorant. Ọ dịzie ka anyị nwa na onwe anyị bụ ndị ọdịnala kpọrọ ọrụ egwe anyị na mana ụlọ anyị ga-abịa nna anyị, ana m Abuja asị m na n'ụlọ nnata n'ụlọ ihe izi mba ụzọ mewu banye otu ọdịnala dị iche iche.
o nwere otu ọdịnala ọbụla dị na Oraifite ma nọrọ mechaa chikwuo ọzọ. So na onwere eme decision making ọbụla a na-akụwa gbasara ọdịnala ma amara isi ya, because na na-eje eje nke m amara ajụọ m ajụjụ. Ndị okenye ana m anọkọta etu a were ọjị jewe na nke nnukwute okenye. Last sometime months back, I remember I visited the eldest man in our village. The man is over 110 years, very strong. Ya akwụkwọ onye na-efe ana Oraifite, that is okwu ana. Ịghọtara ya? Ọ ka nkọwara gị ihe na-eme. Ụfọdụ bịara akụzi so many things. Kedu ka ị ga-esi wee je na-agwa ndị mmadụ na Nkwo bụ the worst thing ụfọdụ n'ime na-akụzi ihe ndị a niile nọcha na their various township. Fad ha na ọkwụrụ ụmụnna ha ma na ha bụ ndị ọdịnala na social media ka ha bụ taiga. Oruzie ebe ọ na-ekuzi na confuse ndị mmadụ. Oruo na social media ihe ndị ọ na-akụzi bụ ọnọ n'otu ọdịnala ụmụnna ya ka o nwee ike jụọ ese ka akọwara ihe kpatara eji eme ihe. Ọ bụrụ ụbọchị aka nkọwara ndị mmadụ ihe gbasara ihe Igbo ji ekwu ise na nke ha part. Ihe na-achọ ịkọwara wụ na ihe gbasara elementi akọsugosi omenite onye ka nche ịkọwa taa. Onye ịchọ ya ịma ịsụọ na ịmara asụ ịsụọ n'ikwe, ịgbara asụ ịsụọ na ala ma ọ sụbi ụkwụ gị. Na 4 cardinal element enwere nwoke na-abụ nwaanyị na-abụ. Gechaa ntị ọfụma. Eke bụ oke, nyanwa represent the sun element. The sun gụnyere both the sun, both the moon, both the stars that are from the light region, the energizers. Oke ka ọ bụ. A na-asị na ihe kwuru ihe akwụdebe. After oke bụ eke bụ isi. Nke na-esu ya bụrụ Orie. Ekwubuona m sị na ọnwa, ọkụ na mmiri. Nke na-esu ya bụrụ mmiri, Orie. Ọ bụrụ na Orie bụ nwaanyị bụ mmiri. Nke ọzọ na-esu ya bụrụ Afọ. Afọ bụ oke bụ onye ka eji asị enu na ana. Ịghọtara ya? Then ọzọ na-esu ya bụrụ Nkwo. Nkwo bụ ana, the mother earth. Ọ nwaanyị ka ọ bụ. Mana ije na social media ya ahụ ebe ndị na-asị na Nkwo bụ kedu ka o si bụrụ ị na-ajụ ha ka mmadụ ga-atụ ihe esi ọcha. Ịbịa na ana edo gụnyelu Oraifite, Nnewi, Ichi, ọha bụ ụmụ ana edo. Batara na mgbe anyị wee fọm People's Club. Ana edo anyị bụ ụgwa ije na Nnewi ya afụkwa ana edo social club. All the land of Edo. Edo bụ deity eji wee malụ obodo taa. Ọha bụ ụmụ edo. Nnewi tọrọ Oraifite tọ Ichi bụrụ ụmụ ana edo. Edo a bụ kpatara na ije n'obodo ndị ga-afụ edo. Edo bụ deity, edo nwaanyị. And ọnya mere na ịbịa na obodo ndị a na-azụ ahịa Nkwo. Ije na Nnewi ya afụ Nkwo Edo market. Ọ ya batara na mgbe eje ebe a na-asụ moto pass na machine pass akpọ ya Agbo Edo market. Bụkara mgbe ochie, mgbe gburugburu o nwere agbọ so ya na edo. So all development na beda na-asụchazi agba wee na-arụzie moto pass na machine pass. Ịghọtara ya? Ka Agbo Edo market. Na Edo nwee Nkwo. And Nkwo Edo ahụ nwaanyị. Etu a kwa dịkwa na Oraifite. Onye ma Oraifite, ibe Oraifite ya afọ ebe a na-akpọkwa Nkwo Edo. Afịa Nkwo a na-azụ ụbọchị Edo, a na-azụ maka Edo bụ ụbọchị Nkwo and ọ nwaanyị. Etu a kwa dịkwa na Nkwo Oraifite. Ịghọtara ya? Nkwo bụ nwaanyị. Nkwo bụ nwaanyị. And Nkwo bụ ana, mother earth. Meaning n'ụbọchị eji agodoro ana.
ụbọchị eji agodoro ana example na Oraifite ndị nze na ọzọ Oraifite na-eji Nkwo oru bụsị eji eji enwe nzukọ ya. So na Nkwo bụ ana enwere oke bụ eke, nwa Orie bụ mmiri nwanyị, nwa Afor bụ nwoke, nwe Nkwo bụ nwanyị. Ịghọtara ya? Oke na-abụ nwunye na-abụ. Then ụfọdụ kwa falasi ụfọdụ na-akụzi bụ na ndị a mụrụ n'Orie bụ ndị mmiri. Ọ bụrụ eziokwu. O nwere ndị a mụrụ n'Eke bụ onye mmiri, nwee ndị a mụrụ n'Orie bụ onye mmiri, nwee ndị a mụrụ n'Afọ bụ onye mmiri, nwee ndị a mụrụ na Nkwo bụ onye mmiri. Mụnwa na onwe m bụ Eze-Ana Ugochi tubelu onye mmiri ka m bụ, mana amụrụ m ụbọchị Nkwo. Ịghọtara ya? Mana because of my spiritual activities and maturity, I now came across all the elements. I work with the 4 elements. The elements, the early beings, I call them and send them message on errand. Like this morning, I got to come from the temple. Where will the favor powder? Where all the early beings send their message for our powder Igbo. They will go and deliver the message. Because I have already aligned with them. The same thing with my water people. But I'm in a temple. Again, to on the one. Ọma nnukwu je tuo ya afa, tuo ya ụmụ nwaanyị mmiri, tuo ya afa. Ndị mmiri m tuo ha afa, tụọrọ ha nkwụ n'ụtụtụ a. Entities of powers niile mere install. Ọ bụrụ na ana mmiri na onwe streams, ọ bụrụ na ana ka ọ na-eflow. The deities agbọtụrụ, ọ bụrụ na ana ka ha na-aga. Anyanwụ na eze na-agbọtụrụ, ọ bụrụ na ana ka e mere install. Agwụ agbọtụrụ, ọ bụrụ na ana ka e mere install. Na olu mmụọ nnụ mmụọ niile agbọtụrụ, ọ bụrụ na ana ka e mere install. Ana bụ isi mmụọ. Maka na ọnya mother, the mother earth. Ya bụ Nkwo. Ghọtara ya? Etu a ka esi gwakwa early beings dị na-arụ ọrụ n'ikuku. Ọ ha bụ ọrụ ndị ọ bụ ọrụ ha ide ebu our prayers, our requests. Na-ebusi ya. Ọ ha bụ the messengers. Na-agbasi ya to all the elements. Ọ ya bata mgbe ụfọdụ na some part of the world when they are angry. Rooftop ndị mmadụ a na-efopụ. Ọ bụrụ obodo side ndị enwe typhoon, ọ na-emebisi ihe. A man at the early being are angry. When the mother earth is angry, enweghị nguzen anọma ajiji a na-emeghe ndị mmadụ a na-adakpu a na-emechi. Ịghọtara ya? Etu a ka ọ dịkwa the water beings. The water beings, name them. The salamanders, the mermaids, the water sprites, and rest of them. Echefukwara na-enwe ndị ọgbanje mmiri, nwa ọgbanje nu ana. Ndị a niile bụ ndị ọgbanje ndị na-arụ ọrụ na mmiri, nwa ọgbanje ndị na-arụ ọrụ n'ala. Etu a ka ọ dị. So human being we are interconnected. Mana ọ bụrụ na ị gbara onwe gị, ị ga-ama ime amagbu na ịdị interconnected. Stop teaching people that ọ dịka asị na one the one stuck in one element. It depends on your spiritual development and maturity. It can come across all elements and interface with all of them. Do you get? Ị bụrụ onye ọdịnala, kaba arụ na ruo nna gị, dee ya afa n'otu ọdịnala. Kama gwazie ha nọ Lagos ma ọ nọ township. Na ị ga na-abịa ha nzukọ once in a while. Ma mgbe ọ bụla nzukọ ruru gị. Ọ bụrụ na ị nwere ike na nzukọ ruru gị na ị nwere ike ime kpọọ one of your uncle. Onwe mgbe nzukọ ruru gị. Ise ndị arị ego gota mmanya gota kola na ndị ọzọ abịa mee nzukọ. Ịghọtara ya? Ọ ya bi ha. Gaa na abụọ ga mee nkwagharị a na-eme ya. Iwe na ma na mba Oraifite. O nwere ndị n'obodo. Mana mgbe ọ bụla meeting ruru ha enwego some uncles a relative na emechitere ha meeting. Bata jụọ ese ihe gbasara ọdịnala ka ịghọta ya ọfụma. Ka mmadụ wee ga iri erizigo ọfịs. O mechi ihe ọ wee confuse gị. Maka na ịmara ọdịnala.
Some certain things you can do it yourself, yes. Material gbasara your element. However, your element is not higher and above your chi onye ụwa first. Chi gị bụ ụzọ were one. Ọ chi gị ahụ ka ọ ga-abụ align with ya chi ga-esozi gị to align you with all the elements because ọ chi gị maara ụzọ. Ịma ụzọ ihe ndị a na-eme na ọ bụrụ ihe na-eme na mmụọ. You got that? The elements. If you are closer to the elements, it can do wonders. Ugochi tubelu na temple. O nwere ndị ya before ha abịa na be m ma ọ bụ na onye abịa na be m nọrọ ana nabata onye asị a nọrọ ana ọ nọrọ ha na ozi abịa ezie m ozi gbasara onye anwa. Mana mgbe ụfọdụ nwere ike ọ bụrụ onye agbara na m nwere gift of counseling and discernment na m nwere ike before onye a na-abịa nọrọ ana azigo m ozi gbasara ya na ihe kpatara o ji wee bịa. Mana dị ụtọ na onye ahụ n'ihe o bu n'obi wu ka a gbara ya afa. Nzibegoro ya ozi nwetara n'isi ọma dị satisfied na ọ chọrọ ka a were ya bụrụ afa. Ịghọtara ya? Dị afọ onye dị etu a to satisfy the person's request and urge ịgbara ya afa. Mana ọ bụ ndị ga-abịa chọọ for counseling. Akansụl m enye m onye a counseling gwa ihe ọ ya eme ome ya ọfụ ifi o debe ude. Ịma ọ na Eze-Ana Ugochi tubelu na mba na temple ma enwere m mkpọmkpọ na nyọnyọ. Enwere m ọyọ ịchaka. O nwere mbọsị mma apụta obi aṅụrị akpa m anọ na temple na-agụ egwu na-akụ ịchaka m na-akụ egwu na-akụ ịba ozi abịa meseji abịa. Ịmụrụ na ofu mmụọ a na-enye meseji. Ọ bụrụ na ejego na ministry enweghị gasị gụba egwu agụgide egwu ozi abịa ọsị onye nke nọ nọmba 3 line ya akwado etu ọkwụrụ ọtọ ozibe gị ozi. O jikọtaga ozi dị ọwụ na dị meseji ka ọtụba aka ọtụba ọ sinye ya egwu enyi ya na egwu ọ bịakwa ositọpụ ozi chọọ izi. Yes, it happened to everybody. It happened to me to show you that no ofu mmụọ anwa na-ebute nkwubi okwu niile a. Ịghọtara ya? Ofu mmụọ a na-ekwu mgbere mana ọ na-adụtụrụ onye a chọrọzi ịrụ ya n'ụdị ụka. Because nwaanyị ji wee gwa gị etu a bụ na ọ ka mma na nkọwalụ gị na mmadụ ya asị gị ezicha gị ozi na-ahụ mbọ ego nwaanyị na osi n'azụ ojekwalụ maka na o nwere ụfọdụ solution of your problem need na enwe practical demonstration. Ịghọtara ya? O nwere aja ọ ga-abụ achụ ọrụ gị ọ bụrụ na enidi na egbupụ ihe mme a ga-arụ ya. So ọ bara uru na m bịara sị gị jee mee fasting for 12 days or 14 days gwa isi n'azụ jee lụọ ọrụ dịka etu ụfọdụ ndị pastọs si eme ma ọ ndị nwere ministry. Ebelive na onye chi ịza akpa ya za akpa, onye chi ịza koro ya za koro na mmadụ ịza akpakoro. Na mmadụ amasị na ya daa eri oke mana o ji eze ekeri ụmụazị ma ọ nwata gị mmadụ sị na ya adịghị eme nkewa mana na ọ na-eme nkewa ịta na-ekwu. So onye na-achịkwa bụ na ọ bụrụ na mmadụ sị na ya adịghị asọ ihe na-etu a na-asọ ọrịa ọ bụrụ mmadụ ịpụta na-aghọrị onwe ya. Nke bụ eziokwu ụfọdụ enwere ike ịgwa gị because of your low mentality bụ ụfọdụ enwere ike ịgwa gị na o nwere ụfọdụ ihe ụfọdụ ga-agba ọdị n'ụzọ gị enidiri practical demonstration enidiri ihe a ga-eke kwubie okwu. Ọ bụrụ nsogbu ọbụla ka eji akasị you I release you in the name of onye nwa. Ịghọtara ya? Kpatara Jizọs ji wee kwuo na ndị ọ fụrụ o wee sị ha were mmiri were ọnụ mmiri na aja wee tichete ha na asị ha jee saa ahụ na mmiri ka ihe na-eme ha dị mma. Nwee ndị nke ọbịa sị ha jekwa ya gosi ụkọchukwu onwe ha. Ịghọtara ya? Enwere problem so ụfọdụ need a practical demonstration. So if not ka ga anyị sị mmadụ ya jee na mmiri jee saa ahụ ọ mgbe ihe na-asa ahụ na-asapụ ụchụ na-ekwubi okwu. So enwere ụfọdụ ihe nidiri ọ bụrụ ihe ọ na nidi so ọnụokwu nwe ihe nidi practical demonstration. Mana etu a na-arụ n'ọdịnala nke nidiri nkwubi okwu ekwubie m nke nidi practical demonstration I demonstrate. Eze-Ana Ugochi tubelu na temple anyị mepụtalụ order of sacramentals anyị na-use for different kind of people and ihe wu intention onye anwa. Ọ nwere ndị pastọs nkwado nke anyị na-enye ha onye a nwere ike ide yuzu
ọzọ pụta ụtụtụ tee ya as powder ma ọ tee ya as oil, kwubie okwu, egwu ọma agụba. Ihe dị mkpa bụ mmadụ ịmatagolu develop spiritual consciousness. Then ihe gbasara ya element is that there are supporting beings that nke m na ya amarụgoro chi gị. Then na-akpọkuzi align yourself with all the forces of nature. All those elements in Afor, call them the moon, the stars, the sun, they are forces of nature. They are the energizers, the forces, the powers. Understand? They recognize the early beings, the forces of nature. They recognize the water, the elemental beings in the water. They recognize them. They recognize the land forces. And align yourself with all those entities of powers, elemental beings, and mystic beings, and the helpful beings. Once you align yourself with all those things, you will see how things will start working for good for you. More on one Eze-Ana Ugochi tubelu. As a living witness, whatever I want, I get. Because I decided to walk, not to walk alone. I walk with my ancestors. Ezumo has all the forces of nature, all the nature beings, the entire universe, so that they will back you in whatever you are doing. Now, if your condition is not palatable, don't die in silence. Start keeping mute. Speak out. And that you have done one or two things, it have not worked for you, does not mean that you will not go back and decide to die for nothing. Keep on searching. Ndị Igbo na-atụ m si na ihe ntị na-ata ọ bụrụ na ọgwụrọ na ntị ya ma ezu ike. As long as you are this gross material, you will keep on facing challenges of life. Get put to you to test the conviction you have. But ihe mmụọ chọrọ consistency and daily activities to develop spiritually. Create time for meditation. Create time for silent moments. Create time for spiritual exercise. Ka ị wee dee ude. Aka m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu. O nwee ihe ọbụla na-enye gị nsogbu, maọbụ ihe ọbụla ịghọtara na ihe a nkọwa, maọbụ ihe ọbụla na-enye gị nsogbu n'ọdịnala Igbo, ihe ọbụla na-eme gị ịkwa ụta, ịkụ arịrị, ibe ọsọsọ m, ebezina. Mana don't keep quiet. Ordinary is not magic. And there were a lot of things that requires you to do in order to get all you want. In terms of determination and consistency. Everything is not all about money. Once you do the necessary sacrifice required of you, then don't forget to back them up with other daily rituals. Ka ị wepụta ihe. Mana nke bụ nke gị gbagoro afa, dịfụ afa, ka ị mara ihe wụ ya challenge. Marụzie ka ị ga-esi wee na-achụpụ aja suen. Abụ m onye nke gị, Eze-Ana Ugochi tubelu. Abụ m dibịa, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. O nwee ozi ọbụla ị chọrọ ịjụ m maọbụ ihe ọ na-achọ ka m na-akparịa, send arụ message na WhatsApp 0805 7837 672. Daalụnụ. Igbo makanụ. Daalụnụ.